Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ụmụ odibo Ọzọ Uruagwụ kpochasịrị mbara ezi ya, ọ na-etiba. Igbo sị na ọ na-abụ a na-ekwu na oke tagburu mmadụ, ngwere achịrị ihe gawa ịwa eze. Ka chi ehihie gbara ụbọchị ahụ, isi Ọnwụha ahụ e dowere na ndị ichie Ọzọ Uruagwụ bidoro tawa ikikere eze kịkịrịrị kịkịrị kịkịrị. Ụjọ jidere ezinụlọ Ọzọ Uruagwụ niile, ma nwoke ma nwaanyị bi na ngwuru ya. Mgbe Ọzọ Uruagwụ nọ n'ime be ya nụ ikikere eze ahụ isi Ọnwụha na-ata na ndị ichie ya n'oke ehihie ahụ, ụjọ jidere ya maka onye akpị gbara na-abụ ọ hụ ụkpana, o kee nkwụcha. O si ebe ọ nọ kulie were bido tiwe onwe ya mmọnwụ n'ihi n'ime ụlọ ya n'ime ụlọ be ya. Oge ọ kwadochara onwe ya n'ụdịrị mmadụ na ụdịrị mmụọ, o were aka kpara ọfọ ya, kwaghee ụzọ ya pụta gawa ebe ahụ ndị ichie ya dị ka ọ mara ihe bụ iwe isi Ọnwụha o ji eyi ya na ndị be ya egwu n'etiti ehihie ahụ. Ọ bụ eziokwu na ozu na Ọzọ Uruagwụ kwadoro nke ọma tupu ọ pụta, mana ụjọ jidere ya mgbe ọ ruru ebe ahụ were hụ na wee hụ ihe ọnụ Ọnwụha na eze ya na-eme. Mana Ọzọ Uruagwụ gbachiri nkịtị ka dike, kwụrụ n'akụkụ ndị ichie ahụ na-ele ya n'ihi na o kwetara n'obi ya na anụ enweghị agba anaghị aja eze. Mgbe ọ kwụ ebe ahụ na-eche ya ka ọ mara ma o nwere otu ya bụ mbe ga-esi gbaa utiri, ka ụmụ dimkpa atọ ndị agbataobi ya ji mma oge kwobata na ngwuru ya were hụ ya ebe ọ kwụ n'akụkụ ndị ichie ya. Ha garuru ebe ahụ kelee Ọzọ Uruagwụ were jụwa ya ihe butere ụdịrị ikikere eze ahụ isi onye ha tachagoro anụ ahụ ya na-ata. Ọzọ Uruagwụ wee sị ha enyela nsogbu ọbụla n'ihi na nte agaghị atụ. Ọ gwara ha ka ha laghachi na ọ dịghị ihe ọbụla ga-eme maka ijiji ma ụma na-atụ nkwe n'ikpo nsị. Ọ dịghị ihe ọbụla ọ ga-emenwu ya.